mechi echeke ọkọgwọ mozi amụrụ mmanwụ egwu a na-atara obuzo egwu a bụ egwu anyị na-atara ụmụ a na-amụ na Kenya ndị kpala akụ na nwata azụbike nwata na-achọ oke ọ dọrọla ọzọ ụmụata nọ anyị dị ọ dị ya ọla ndị ka egwu na-ekwulu ọla ndị ka egwu na-ekwulu ọla ndị ka egwu na-ekwulu Kenya ka anyị na-ana ndị obodo gboo Kenya ka anyị na-ana ka n'otu ụmụnne m ndị kpala akụ n'okorobịa ndị obodo gboo ụmụnna m na Kenya amechecheke egwu ahụ ka ebu bịa ya kere ụmụnne m Azụbike nwata na-achọ okenye a na-alụ nwanne m nwa afọ ọzọ nwa n'ụlọ ebe Azụbike nwata na-achọ okenye ọga mma wee odogwu nwata na-emalụ mee ndị kpala akụ n'okorobịa Azụbike nụ nwanna nụ Kenya bili ọka mmadụ amaka ụmụnne m ndị ndị ememme nwata odogwu nwata chọwa ka ihe ọja wewelada ọnwa Azụbike nwanne m na ọ dịgo mma Azụbike nwata na-elodogwu danelu ọfọzọwa aka mela ọgọ na nwa nwela ọgọ eme mmereba nwata na-achọ okie ọgọlọbịa na ọ dịgo mma Kenya ka egwu na-ana ndị kpala akụ na nwa Kenya ka egwu na-ana ndị kpala akụ na nwa Nnamdi Odogwu Nnamdi Chie ebila na m odogwu ewu mmalịba Nnamdi na ịmalụme Nnamdi Odogwu Nnamdi Chie Nnamdi nwanne mmalịba nwata na-achọ ka ihe si ekele gị ndị kpala akụ n'okorobịa ọ dị a Amechi Odogwu meche nwanne ya ego ji ọlụ mmalịba meche n'iwere ego Amechi anya ọka mmadụ amaka ọkọ kalọzurogwe nwanali ndị ya bili ọkorobịa n'ọkwa mmadụ Amechi anya ego ji ọlụ odogwu ndị a kpatara achọ nke ọ sị ka ekele gị anyị abụ ọsọ nwanne kemgbo nwa ji odogwu ya bọsọ nwanne m na-ene ọgba mmanụ anyị abụsị egwu ele tukwu ewekeli malicha gị na-eri o ndị kpala akụ na nwa anyị n'oso ịmụrụ n'osi Obiọra ọrọ m etiti igwe nwanne Obiọra igwe n'oso imuo igwe na Kenya odogwu Kenya ka ị na-eli mmelịba ndị kpala akụ na nwa anyị ndị kpala akụ na ọkọlọbịa igwe nwanne n'oso imuo omelika bọọlụ nwa bọọlụ odogwu melika nwanne Kenya ka ị na-eli mmereba nwa ji ọfọ nne ya na nwa ji ọfọ nne ya na omụba mechi keke omelika bọọlụ maka ịkpala akụ na nwa ọrịa omelika bọọlụ anyị ji egwu ala kere Kenneth Omelechukwu Kenneth ọkọfọ na ume nwere mana odogwu na Kenya Kenneth odogwu Kenneth ọkọwọ Igbo Omelechukwu omela gị ọdụ onye ọma mmanwụ na-echila ọnụ ya Kendo Odogwu anyị hụrụ gị onye jele mba ya natalele
Ndubisi nwanne ọka mmadụ amaka Ndubisi nwanne ịbụ nwa obelu na-enọkwa mmanụ Ndubisi obelu egbe igwe Thunder odogwu apọtlo azụbikọ ọtachọ gị ọ sị ekele gị Ifeko nwanne m ibe dị ọrụ odogwu ibe dị ọrụ okoye odogwu n'ịmalụme nwa kpalakụ na nwa Ezboy odogwu nwa ka wihibie na Kenya Ezboy nwa ka ibie na Kenya odogwu Efino odogwu Fino nwa mama azụbika nwanne Fino onye ọma Kenya gị na-eli Akụgweze nwa mama Akụgweze n'ogwu Akụgweze big nwatara achọ nke ọ sị ka ekele gị anyị ji egwu ala ekele ọfọdụlo aka Bishop odogwu nwatara achọ nke ọ sị ka ekele unu bụ ndị kpara akpara nwa na Kenya ndị kpara akpara nwa ọla ndị ke bụ na-ekwuro ndị ke ya gaghị na-agụle ndị kpara akpara kọrọ ya nwarodogwu injinia nwarodogwu Kennedy nwanne ibu nwadegbo na Kenya injinia nwara nwanne injinia nwara nwadegbo odogwu na Kenya anyị ji egwu alekere nwanne Nwachukwu odogwu aka Chemba nwanam anyị metụta kele unu anyị ka odogwu Ikechu nwanne eke odogwu ndị ake na-alụbili Ikechu aka ekpuchi nwanne ala mụ anyị ka odogwu Ikechu nwanne m anyị ka nwa mama mmalịba odogwu elegoro odogwu n'India nwata chọwa ka ya esi nwoke n'ego na ndị kpala akwa na nwa ahịa mmalịba otu gozie gị Kennedy odogwu ọnụ nga na-echi echi nwoke onye na-atabazi ya na ọdịgo mmanụ ọnụ nga na odogwu ọnụ nga na-enwanne m Kennedy okoye ọnụ nga na-echi echi tugozie gị odogwu nwata na-achọ ka ihe dị nwoke na gị aje gwana kene alọ ya gwa okoye ume nwere mana m odogwu n'India nwata na-achọ ka ọ ka kene gị anyị ọla ndị ka egwu na-ekwulo anyị ndị gbara akwụ na nwa ọla ndị ka egwu na-ekwulo anyị ndị gbara akwụ mmadụ odogwu mmadụ onye ekwe nwanne m ekwe ogo ihe odogwu iwu ahụ mmelegbawo n'ịmalụ na iwu ahụ na-eche agwụ obodo n'India na-atabazịa n'ọdịgo mmanụ odogwuru ka maka Sọnde odogwu Sọnde kwado odogwu nwanne m tugozie gị onye dịka odogwu onye dịka ọzọ mere ewu edịka nwanne m mmelịgba ke ya ke na-alụbili ịbụ banito odogwu anyị ndị obodo ụmụnne m anyị nwere ụwa gaji wee isi mpụka n'ugwu Tamelu nwa mama Tamelu odogwu wagaji nnọọ ije mmelịgbawo Samelu nwanne m anyị ji egwara ekele Samelu aka wagaji Samelu okwuchukwu
ọ tara achọ nke ọ sị ka ekene gị odogwu n'India nweze odogwu Lotus odogwu nweze nwanne nweze ayọle nweze ọ na-ayọle alọye nweze ọ na-ayọle ụka njọ gị ma nweze ọ na-ayọle inu odogwu India ka ị na-eri na ndị kpala akụ na nwa ndadịgo nwata na-achọ nke ihe si nke na-egi alọye nụ nweze ayọle odogwu emedezikere kere anyị ji egwu ana-ekele n'oso develop odogwu India ọkalabịa develop odogwu n'oso nwanne m n'oso develop nnọọ onye ọmawo nọ na-ego mmanụ anyị ji egwu ana-ekele Arize Okechukwu odogwu n'Indonesia nwatara achọ nke nwata anyị kere gị Arize odogwu Arize nwanne m Arize nwanne m Arize Okechu okokwu odogwu ego odogwu n'Indonesia enwaka odogwu enwaka ụdọọnụ uderike nwanne m wacha ụdịra ndị kpalapụ na nwa erike enwaka odogwu enwaka ụdọọnụ nnọọ uderike nwanne m odogwu egwu a na-ahụrụ gị mbụ enwago ọja mba aka mba na-ama erike onye gazi ijelu ihe Chineduo Chiedu a na-ekwe n'omesi odogwu Chiedu a na-ekwenụ ịmụ n'omesi odogwu Kenya ka ị na-alụbili Chiedu nwanne m ndị kpala akụ na nwa enwere ya mmerịkpa ke ya ka egwu na-ekwulu Chiedu nwanne m Chiedu a na-ekwe n'omesi odogwu bọọlụ ka ị na-agbakalecha odogwu Chiedu nwanne m dalụ ndị obodo gboo ndị obodo anyị ebighị abịa Chiedu nwanne m nwata chọwa ka ihe si nkere gị ọ bụ alịgbesibe nwawela bụ odogwu zubike nwanne m nwata na-achọ ka ihe nkere gị maka izi mmerịgbawo ndị kpala akụ na ọkọlọbịa ole ndị ka egwu na-ekwulu ole ndị ka egwu na-ekwulu na ke ya ka anyị na-aga ire Toki odogwu Toki jadọnụ nnọkwa ọbecha nwanne m Toki jadọnụ ịbụ nwanne jidọnụ Toki odogwu jadọnụ nwanne m Toki ọbeche Toki nwanne m nwanne anyị agbọsọ odogwu ịbụ nwanne achọ na amụghị odogwu ke ya ka ị na-alụbili achara m ọbeche odogwu ego Tọ́lẹ́sì odogwu tọ́lẹ́sì madịlosonu egwu elu ndị Kenya erike ezi na nwawele ego Tọ́lẹ́sì odogwu n'oso tọ́lẹ́sì nwa kpala akụ na ọkọlọbịa n'osonu ịba adịghị mmanụ anyị nwere mmiri Nnamdi mmiri Nnamdi odogwu mmiri wesi na atanụ Nnamdi nwanne m nwọrọ m etiti Nnamdi mmiri wesi odogwu ke ya ka ị na-alụbili odogwu ke ya ka ị na-alụbili mmiri wesi Nnamdi mmiri wesi anyị na-ekele gị ọzụbike nwata achọ gị ọ sị ka anyị kele gị nwatara achọ gị ọ sị ka anyị kelele gị Nnamdi kana na ọrọ m etiti anyị nyere Chudi odogwu Chudi kalịka nwekwenze nnọọ onye ọma lenu nwanne m Chudi odogwu Chudi kalịka nwanne m Chudi nwanne m kedu maka tradishọn nwaza m ọbịa nnọọ ibe adịghị mmanụ ndị obodo anyị Ikenna bichi nnọkwa Ugozi gị
oke gbuo ike na-abịchi n'ọkwa ike na-abịchi ego gị wee ga-ada nwata na-achọ nke ihe okene gị anyị were ekene mbụ agụ eme Christian Odogwu Kenya ke na lobili tantam Christian tantam we Christian Odogwu tantam nwanne Odogwu na Kenya Odogwu Christian tantam nwanne abaga akwala ko tantam Dami kanu ayase ma Odogwu Dami kawale Odogwu nwata na-achọ nke ihe okene gị n'ụgọ ihe adịghị mma mmanwụ na-echela ọnụ ndị obodo ahịa damika nwanne m Odogwu otoniki na-eli ya Odogwu jamika otoni branch anya endubisinu nwa obelo tugozie gị n'ịkpala akụ na nwa endubisio nwobelo Kenya ka ị na-eli mmalịba nwata na-achọ nke ihe si okene Azụbụike Daniel nwanne Daniel ọfọdọba ọmọgọ nwanne egwu a na-agwọrọ gị abụ Odogwu o nwere mmadụ ka enwere ego Odogwu Daniel nwanne Odogwu Udanna agwọba ikele n'oge mmalịba Udanna agwọba Udanna Odogwu agwọba ikele nnọọ ikele nwanne m junior Odogwu Udanna na ọgọ mmanụ Chukwu Emeka nwaderi Odogwu aka Odogwu ebe money man Chuemeka nwanne m Odogwu na Benin Republic azụbikọta ji gosi ka ikene gị George Bush na Benin Republic anyị kere gị Albert Odogwu Abatu Ọkọgwọ Chukwu gozie gị Odogwu Abatu Ọkọgwọ Odogwu Abatu Ọkọgwọ n'ime adịghị mma anyị eze nwanne n'ime adịghị mma Tekwa Odogwu Tekwa Izọba onye amị nwanne mmalịba nwata na-achọ nke ihe si okene gị n'elu ure nwa Izọba Tekwa Izọba onye amị mmalịba oju ozie gị Endubisi nwa m na-ekwe ezi ọya ka m drọba nwanne m na-enọgwa mmanụ drọba Odogwu Ndubisi a na-ekwe nwanne Chinedu n'Omesi Odogwu Lagos gị na-achụ aka gị kedu ụmụaka Azụbụike nwajọdị nwanne m Azụbụike oli ego n'uke ego nwa m ụjọdị Odogwu ka maka olu ụwa mmalịba ibe adịghị mmanụ n'elu Odogwu onye dịka nwanne mpete ị na-egbu anụ ndị obodo anyị Odogwu na-egbu anụ Lọta Odogwu anụ ka na-atụnụ n'ọma nwanne m nye aka ị na-egbuzi onye dịka nwanne m nwa obi ọra na-atawa mpete dike Odogwu ego nwata na-achọ nke ihe si egwu kene gị n'ọgwanụ oli ego mpete na-egbu anụ egwu ya mee ekene oyibo akụmụ n'ọrịa nwa ọnọrọ Odogwu
ke ya ke na lobili akụmodogu akụmono ọkọlọbịa egwenu ke ya ke na-eli ekenoimu ekene akụmodogu akụmụnta ụgbọ mmerịba akụmụrụ ịmalụme anyị kedu makụli akụgị ijele ekene akụmọlọrọ odogwu na kenya onye bụ ndị kpara akwụla ngwa ahụ ọla ndị ka egwu na-ekwulu eke ya ka anyị na-ana eke ya ka egwu na-ekwulu azụbụike nwata na-acha otu ihe ọkọ kalọbịa maka ọka mmadụ ọka alụsị mmadụ ka eji aka udugwu mmadụ ka eji ebi nri aịjegenenu tụdị okekenu okeke ndị ebodogwu mbalịba achụde nọ n'ọzọ mmanụ eyo bodogwu udekwa yọgwụ na-ata yọngwụ mọne udekwa zọba nenọma ejudu nwanne judu obododogwu obodo ekwe judu ire mmegbu mmanwụ dọlọdogwu chuwike dọla na-atọ dọla mmanụ chuwike nwanne m nwata na-achọ ka ihe nke na-enye ndị obodo anyị ụmụnne m ndị kpara akụ n'ọkọlọbịa ka anyị ga n'ezie agwụ na-eche mba odogwu agwụ na-eche mba dịkịtọ nwanne ike nwanne m dịkịta bee agwụ na-eche mba odogwu omelọra nwanne m dịkịtọ na-ene ọgwọ mmanụ kedu maka oke odogwu na nzam ka ọ bụ abụ ezi ọya aka gị ire dị mmanwụ ikechu nwanne m nzam ka o si jelụbịa udogwu landlọdụ ka ọ bụ abụ na delta anyị kele ọ na-eli ego oyilodogwu atoni abịane oyila gas nwa bụ nwanne atoni nwanne m oyilodogwu oyila gas na-ete ndị obodo anyị ụmụnne m ibe adịgo mmanụ etuje ekwu abeghị egwu elu tuje nwanne m ọyọma meghị na ị na-eti egwu ịjaba egwu tọndị odili nwanne kilu sọnde na-enọgwa mma chairman nwanne m enando nwanne m chairman na-enọ mma chairman nwanne m enando nwanne m chairman na-enọ mma Evanya odogwu Evanya agwọba gbanwe mmiri onye ọma oju ozi gị kemgbe ka odogwu nani chụma nwanne m nani nwa mama odogwu malichi agụ na-eli o nwanne aka zuo ụmụnne m ịwa adịghị mmanụ aka zuo nwanne ekweze a na-ekweze onye aka ịma na ire dị m mmanụ ndị obodo anyị Ikechu nwanne aikomo odogwu aikomo Ikechu nwa mama mmakọ onye ọma aikomo odogwu ego ega na akụ na-eri aikomo mberegbawo tugozi gị ịkampa nwanne alị ndị abili ịkampa nwanne mụ bụ amechi echeke dongwo ịkampe tukwu gozie gị ịkawa mama kemgbe aka chụma wasa chụmodogwo chụma wasa nwanne nwambonu tukwu gozie gị
n'ịnọkwa mma ndị obodo agha ndị jeli Kenya bili Kenya ka egwu na-ana Kenya ka egwu na-ana o Kenya ka egwu na-ana ndị obodo gboo nwata na-atọzijenụ nwakpala bụrụ odogwu Zubike nwanne nwata na-ịmalụ ume nwata na-ịmalụ ume o Azubike nwata na-edodo ya na-elu ọfọzọ onye ọma oju ozigi ju ozigi nke ya ka ị na-aga ebe a